ken okechi nara ekene mu onye na-egumite nara ekene mu obi m juru n'ekene Chineke nara ekene mu eze ndị eze nara ekene mu obi m juru n'ekene Chineke nara ekene mu eze ndị eze nara ekene mu obi m juru n'ekene Chineke nara ekene mu eze ndị eze nara ekene mu obi m juru n'ekene Chineke nara ekene mu eze ndị eze nara ekene mu obi m juru n'ekene obi m juru n'ekene obi m juru n'ekene. Good morning viewers all over the world. Egwu ịnụrụ kịta bụ egwu si na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo n'Ugochi Tubelu Ọdịnala Temple led by me a na-akpọ Nkwa Group. Ọ bụrụ na ị like ya bụ egwu jee na Audio Mark, the iTunes and rest of them social media platforms ka ị download ya bụ egwu. We have all the rights. For those of you that are seeing me for the first time, call me Ogbuefi Eze-Ana, Ugochi Tubelu Oraifite. Oraifite is in Anambra State. Abụ onye isi nchụaja n'Ugochi Tubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu taa bụ all you need to know about your ancestors. All you need to know about your ancestors. Before we dive into today's lecture, important announcement. We are still in the month of December. Our monthly ritual for the month is still ongoing. And you can join us anywhere you are all over the globe. Makana Ikechukwu zuru mba dum. Distance is never a barrier na ọrụ mmụọ ọbụla anyị na-arụ na temple maọbụ n'afọ anyị na-agba. N'isi ụtụtụ a, ejego na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị na nke ọnwa. This is the friends of the temple, children of the temple, and members of Ordinary Restoration Evangelical Mission, and the daily lie all over the globe. Aja na achụ maka mbunye n'ịpụta ihe and liberation. We started these group rituals over 3 years now. We have lots of testimonies, but as you all know in the temple, we don't share testimonies on social media or even in Eziokwu TV. You know why? It's not necessary. It's not why we are here. But I can tell you, we have lots of testimony. One nechubaja makana aja karịrị ọgwụ. Yes. So ọ bụrụ na nwere ajụjụ inwe na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa miri emi ma ọ bụ ka isonye na aja nke ọnwa ma ọ bụ nke ọnwa na-abịa, ihe ị ga-eme bụ ịchacha na WhatsApp forward ya 3 prayer request. Anyị ga-edebe na altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị. Anyị ga-emegide ruo the last day of the month. Anyị ga-eje na mmiri anyị na-akwara ihe ọnụ na iri jee chụọ aja kpee ile ọma n'aha mmadụ dum. Then gaa na-akpọ ọkalete ndị mmiri chụọ aja ihe mme gbagọtaje na temple chụọ aja to entities of powers in the temple. Jee n'ebe nchụaja gbuo eburu mee saraka. I can tell you n'ike dị na aja na-achụ n'igwe. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ ihe nna agwa gị. So ọ bụrụ na ị dị interested, join anyị 0805 7837672. I repeat 0805 7837672. Ma ọ kwa na 0813 8243 871. 0813 8243 871. Let's proceed. Like I said before, the topic of today is all you need to know about your ancestors. We're not talking about your ancestors. Could be from your mother's side and from your father's side. And one Igbo adage says, meaning your ancestors, your DNA runs in them. On the same spiritual umbilical cord from the mother side and from their father side. And let me tell you one thing you don't know. Nobody will love you more than your people.
and on and naga. These are parents you are seeing today. They are representative of your ancestors. So, nobody will love you more than your parents on a very good day. Also, nagi, mobu negi, go for kahanandua. Any other person that go for go for kid neku, kid otrodi, kid great. Yes, mana omago for cake. Yes, because now oga chocolate to ya did neku kid neku, which is normal. Mana your parents go for cake. So what I can tell you is that you cannot say nay for your ancestors now without loving your own parents. I heard some people are saying, what of all your parents are ignorant, then they are persecuting you because of what you believe in. Let me tell you one thing you don't know. My own parents are not ordinary people. But systematically, I use my own approach, yes, to convince them to the extent that in as much as they still believe they are still Christians based on their reasons. I remember one of the reasons my mom give me. She will always tell you that gift onwe yes mana na ya one father and the akagoka so deep to the extent na I like ka obrukwa ebe aya sibido ka si we end. However, o may prosecute you because he had a reason to fight you. Onwelo inwere ike na make a point to your parents. Mana the manner each way na make that point nwere ike ime na okwechi. Egotaria enwere polite way eji agwa parents okwu. And you may try this and you will be loved. Come with a mouth. Even if my parents or my father no good. You could go to here my like here game my work politely. I may make my own point. I'll try to make a point in details. Make you respect my own view. Full reason why you digest what I just said. And me in a way that my logic got na every reasonable doubt okay beat logical knowledge. You know that? So he gave me politely. He gave the agent about one back to back on more we do threat no be a no. More babu ni ego. Use my system, it works like magic. Obuni ni ego sina na images ego because na ikoya ni no. Onwe ihe na-eme every month. Keep doing it. Yes. Onwe nice at least nice to him or her. Keep doing that. Onwe nke okwu adịrọ mma. Onwe ike okwu ịgba nkịtị. Abụ na ọmụ masị na mana. Ukwu a na-eto ha amarugo na ihe a ha kwuru mgbe a na mụ ewere ya. Ịghọtara ya? Then nnazi ya onwe ike after a day 2 days ọkpọ m nwa m. Maka ihe na-etu ya kwuru na withdraw ya. Ịghọtara ya? Mana mgbe anwa gịnị a na-achọ ime ị na-eme ka ya point ime ya na ụdị n'ihi na eko asị ya ka o kwenye n'ihe i kwuru kama make ya point na-enwe freedom of worship. I remember mgbe m chọrọ ịlụ ọla my mother was like na ya nwanne fada nke a na ya maka ime nsị no I don't mind. I can stay. I can be doing all n'azụ ụlọ. In fact, at a stage, I know okay, no problem. Let me enter. Na I then n'azụ ụlọ. That is it. Ana anyị nwetara. Ana ụmụnna ketara. My own father ketara. Ka m banye n'ime the place. No. Ma akọ isi m okay, no problem. I should. Mmebe. Ejiro nka mee n'ike aka maka na mbudi ọkpara. Maka na my father anọrọ. Mana and o mere ya nwa na onwe nyezie full support ya. Ịghọtara ya? So sometimes our approach, do you know why you need their blessings? You need their blessings to excel.
ọgwụgwọ na onye ekworo n'afọ emecha ọ ya ekwe na nkwọ ịghọtara ya mana use na harsh approach ịghọtara ya use na harsh approach and ị deny kwa those things ị na-enye because no sport rod no keep being nice to the person and keep making your point by so the no mmadụ ka ọ bụ otu mgbe ọ ya ajụ onwe ya ji nwa ma grant your wish mana ọ na grant my own wish ịghọtara ya ihe ị ga-ihe inidiri ha because no ọnụ mmadụ bụ ọnụ mmụọ ọkwa ịma na your parents are representatives of your ancestors ọkwa ịma you need them, you need their blessings. Onye agbata oji abụ ha jide ọjị n'aka na-agụ Chukwu okike pụrụ ime ihe niile ndị nna nna anyị ha nekwa na nwa ma chekwa akwa ya bunie na enu menụ ka ọ ka m ha ga na-agụ ụfụ from the deepest depth of their heart maka ọdịmma gị maka na ị na-eme ha you are the cause of their joy. O nwere ebe ekwu na Ancient Book si na nwatakịrị na-eme ka obi nne na nna ya jụrụ na ndụ ya na-eto ogologo. Yes, so make your point but don't do it in a disrespectful manner. Yotaria, make your point. So your ancestors bụ ndị nna nna gị ha maka na agwa na ndụ adịghị enwe nkwụsị na njiri mgbanwe ka a na-agbanwe ndụ gwakwago na life without end bụ onye amụtara ọmụcha ibia. Your ancestors bụ ndị nna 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 gị na ha ndị enwere ike ịma ndị ama afa ma ndị ama na afa ha down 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 down. Yes, how your ancestors, and I can tell you that many of them believe in the mma. So always call upon them. Yes, it was no na my own family I nwekwu litany nke anyị. My own father nyem that litany. Eme litany bụ mgbe ahụ ji akpọ ndị nna nna ndị ọcha ha Maria Goratio ora pro nobis, Saint Teresa of Avila ora pro nobis, Saint Agatha ora pro nobis, San Francisco ora pro nobis. Ndị a niile na-eti ọra ya iyo tu aka ikwesị isi n'ịrụta ndị nna nna nke gị. And I'm urging viewers, always keep documentary of your ancestral names. Very important. Yes. Na Bennam, I can count my ancestors. Yes, down to 5th generation. Then from my mother's side, I can count to the 2nd generation. Yes, why is 2nd generation to my mother's side? That at one time got too deep. Ejo onye amụtara onye, and for the fact that now how we keep on their own history, the same way make some of you my viewers. But my own father's side, my father Jiakia Goraya onye amụtara onye to the 5th generation. Onye bakwa na ebia na orume nwe ebe nwe mabụ ndị say their names. Yes. So ihe na akọwala gị bụ your ancestors is the backbone of your existence. Yes. Ha nwa bụ ndị nụrụ ọgụ but your ancestral land of today, they fought for it. Ha nwa bụ ndị gọrọ ọfọ kwubi okwu maka ọdịmma gị kwuo na ọ ya adịrị gị mma. Most of you know eje ekpere enye gị Sam ị na-amanye enu. Gịnị bụ Sam? Sam bụ simple si bụ okwu David kwubiri n'isi agbụrụ ya, n'isi ụmụ ya, kwubi okwu jụọ ogu, making declarations upon the lives of his lineage. Abu David bro. So the same way your ancestors make declaration. The only difference is that your ancestors did not put their own declaration in writing, but David does. Are you following? So your ancestors were declaration hamelo. And when they entered in good faith, the same way
the gods of Ndanyare, the gods, their ancestors, entered into agreement with Chukwu Okike when they built the Ark of Covenant. The same way your own ancestors entered into covenant with you. Ụmụ maka ọdịmma gị. Ụfọdụ ezinụlọ nwere akwari ọmụmụ. Enwere ike ọ bụrụ na ebe a na-enwe problem with multiplication. It could be multiplication of wealth. It could be multiplication of humans. Ihe akụ na ihe enwe. And therefore her door enter into agreement with the gods of fertility. Because ezinụlọ na-amụbanye na multiplying in everything they do. Man, again, one of the wolf amoptan. It must the reason why they entered into that agreement, because of lack of multiplication in the past. So my job, then one age maybe as you are longing to go and destroy those agreements, enter in good faith with your ancestors and the gods. Now, do you have any other option once you destroy the old covenant? Do you have any other option to establish new one? I will advise you not to destroy the old covenant. Instead, make it to be stronger. There was a place in the Bible. Jesus was asked. He said, so, Ibuna enwere ogbugba Melo your ancestors to build all those altars. It's not for in vain. Yes. I don't know the Obando my ancestors had in the past. Why Obi was built in our own ancestral home. Yes, no BI. I was not there. But before my eyes, one of my uncles that's supposed to be in that Obi destroyed it. When he destroyed those things, I was still with the church, so I didn't see any evil in doing so. He destroyed the Obi, set the Ofon and rest of them ablaze. That is how he lost everything. Yes, and everybody was in darkness. Till when eventually I accepted my calling. I now made promise to our ancestors. Because as I stand at that particular time, no single Obi is there for our own ancestors from my father's side. All through my effort. Yes. Even now, my mother side, I'll go Obi, only be no Obi now. It's here to go back to Eze-Ana. Because Nanchi are also, we quote now, maybe head in here. Now, all one will be na my mother's side. Man, my father's side, there was nothing like Obi after that last one was destroyed. Obi in the chair. Yes. Because that place, it remains a monument. A rallying point where the ancestors normally come. If we ever Obi we ever is mezu. Ebe mmadụ na-abịa onye ike gwụrụ na-abịa n'ozuo ike wee recharge you onwe. Mgbe ezi dị n'ụkwụ ụkwa, Obi adị n'ime compound, Obi na-adịrị na main road. Of which na iwu gere passerby, ịgagido ije pụta ike gwụ gị, ị nwere ịdị free, ịpụ agba okwu n'iro banye na Obi zuo ike izuchi ike jee oge ebe ị na-eje nwa onye ga-achụpụ gị. Obi wee ebe a na-eme meeting, ebe a na-anọ akpa alụ maka ọdịmma obodo ma ọ ọdịmma ezinụlọ. Etu a ụmụ mmadụ si abịa akpa alụ ebe ahụ, etu a ka ụmụ mmụọ si abịa akpa alụ maka ọdịmma ezinụlọ. And when I came back to my Eze-Ana fully, I got this message clearly. There was no meeting point ebe a na-anọ na-akpa alụ of my ancestors from my father's side. Now I promised them that that I will build a modern Obi for them. That was the agreement. And believe in me, they showered me with success beyond human imagination. Yes. So to the extent I become so successful beyond my mates, people that came to Eze-Ana. With the same year I came back to my root. I became so successful. Then I made a promise with them that if they had near me, I gave them time frame. That was in 2001.
I told them, no that 2001, no ha mezuoru m ọtụtụ obi m, because when I came back to Eze-Ana, it's very obvious that na mmechi ọzọ. I don't want to go into details. I made inquiry with one of the Nisi ọzọ. He told me what it takes. On June 2021, precisely June 18th, I complete ihe gbasara ọzọ m chi ọzọ Eze-Ana to Godenia. Mezuo Medenia. On the same June, I'm going na ọ bụrụ na ha mee m na that 2021 December 1st, remember my birthday. Na ọ bụrụ na ha mee m achieve all my set dreams, set goals for the year. That's na ma luhobi. That was exactly what happened. So immediately that one, I set particular account for that purpose. Believe in me, people begin to shower me with gifts. Ọtụtụ ndị na Lord bido shower me with gift. Before bido me pour the peg of that foundation, that my house. I don't have up to 3 million naira cash on that account, on that particular. But this is somebody that want to build a duplex, so I don't have the money. But I have this feeling that I should just do the foundation, that within the shortest time of 4 months that I will finish the house. Even me, what happened was like a miracle to me. So after cancer also on July 18th, poor peg. Few days after, then believe in me, all a guy called at that account to finish it. I'm working ego see that you can water hold you, but what I said, a guy work on matter of all because when we came meet up before December, I am a pedulo. Before you know it, before your friends, then not long way to the one Eze-Ana. That time we had the man dollar can send the bottom. They change the catapult. So I keep building it. To the extent that Andy Togo load the house, baby, in your room ever happy. And I'll almost day and night. Under 4 months, I'll do before I'll do by November, maybe on June. After June 18th. Yes. Mana before November, I'll still paint everything. About the mother got a both at the gallery. So we were paying at December 1, 2021. That December 1 can make Peruno, come or follow also, come make bad day 3-1. And I told them before then that no one I made that December 1 meet of males here. Now to appreciate them, na malu hobi, we say ha deme. Makana on our way can carry or blue deme to appreciate them. So on that particular day, after my birthday of December 1, I bought peg you'll be. Okay, after I'm through now in November, they say December, Neru, Kaibo pay good beer. So by the time name December 1 birthday, man, one day celebrate, yeah, Alwa Gobi. So before December 31st, I'll just go be painted. So by the 1st of January 2022, I forgot to tell you that every 1st of January, Nabo, what I call Ancestral Day. Oh, was in Jeremy or Bandoman and then Nanaya. I urge you, to create a particular date for your own Ancestral Day. Makane can why and I work in the idea what also. Young woman was he celebrate here, Ija Bohafa. See how your mother guy you. Ka no kwa hanwa gere n'aka amelewugi he kwekwana ka ngwuru na ngwuru ama ajụwu no ino egbowu n'ọkụ ha mee ka ihe ọma na-eme na be ndị ọzọ na-eme na ngwuru be nna gị na ụnụ ga-adị oturu odi ihe ọma ga-emere ụnụ ịmara etu o si wee dịrị gị nya nwe ụbọchị iji emie ncheta aka maka ihe ụmụ mmụọ chọrọ n'aka gị bụ ncheta ọ bụrụ ihe inyere fa ahụ ihe dị mkpa ọ bụrụgodu sọ ọjị ka ime
ọbụkwa na ọkụ ọkpa na nnekwu ka ị nwere igbo rufa imekwa na ego ihe chi ọkpa anọ ime. When I started, it wasn't this big. I have been doing it till mụ na ha enwe ọgba ndụ na mma na ha binye m ike mee ka m kwụrụ n'ụkwụ nna abụ na mma ala obi. I gave them what I want to do that will gladden my heart on that particular birthday of 2021, and they did it. So on this particular date, before I have been doing it gradually and they keep blessing me. At a point, I graduated from Igbo's normal small animals to Igbo Efi every 1st of January. And in this year, I'm at the Kwaiche. Every 1st of January, I will come by Igbo Efi. Only gift item I will in the mother. When I'm matching what I don't know, but I just celebrating them to appreciate them for what they have done so far. So, what works for me, I'm telling you to emulate it and begin to practice it. It works like magic. So, now you know why? If you refuse to have a date, you celebrate them. Despite the labor you are laboring yourself now, will be in vain. Your children will not even remember to celebrate you when you pass on. You know why? Because you did not tell them the importance of celebrating the ancestors. But for me, any of my child or people closer to me already know that 1st of January is Ancestral Day. So even if when I finish living my own life, it's already on record that what they have to do is to add my name among the names of ancestors. That document so keep doing this. I can tell you what they know, they appreciate is recognition. That is devotion. So don't tell me that you don't have him. I'm going to him. Go and look for Nzu, Paradise Nzu, draw a circle, make a circle. Why na na adoro hana na obu ngo bere obi ndi ichie. Where akwụkwọ Greece debe n'etiti war ho je kpọ ndị nna nna ka ndị lotara afa ha kpọ ha kpọsị ha isi onye akpọ onye megide ya kpọ ibie. Kpọ ndị si n'ikwu nne kpọ ndị si n'ikwu nna. Wapụrụ ha ọjị gwa ha na ọ chọrọ iju ụbọchị dịta na lotara ha. Ọgwa ndị nwere oke ọkpara nnekwu ihe egbu kpọ ha ndị ichie nwoke na ndị ichie nwaanyị gboro ha anụ wee sadaka. Ntị ọdị. Imesia ya then ọmụkwa na arọ ị na-emegide make it an annual event. O nwere arọ ọ ga-abụ ruo ọ bụrụzie na ị nwere ego karịa ego ọkụkọrọ ịghọtara ya n'ihi egbusi ihe chi ọkpa ọ bụgoro ewu ma ọ igbuo. I can tell you kebe ọgbụgba ndụ gị na ndị nna nna I'm a living witness. So when I built this obi on that December 1, ị gaa n'ịntanetị ị ga-afụ ya na ma Ogbuefi Eze-Ana Ugochukwu ị ga-afụ mgbe m consecrated that temple. That Obi, then consecrate that Obi. Yes, it's a memorable event. And that Obi, I'm in consecration that Obi. We are walking na naiha. Ndi chie. Nda aka na-egede. Ndị Igbo ndị egede na ndị mbụ. Sị ha na Obi Obi a na-ewubere ha na ha Chukwu Okike kepụrụ ime ihe niile. Nọ na Obi a ka ha ga-anọ wee na-akpa nkata na-akpa alụ maka ọdịmma ezinụlọ a na ya ma nwụchu na ya ma efuchu n'ihe ọma na-eme na be ndị ọzọ ga na-eme na ngwuru a n'ihe nna ya ha na ha ga-eme ka anyị dị oturu odi ka anyị dị nnekwu ife ọma dị iche bụ oke anya lụọ anya ka na mmadụ ọbụla born of a woman can never take what belongs to us. wee yọọ ha si ha ebe ọbụla onye ọbụla bịa na temple a na be ya wee jee n'obi a ya ayọ biko ha grant ya the wish of that person. Na agbụrụ a na ngwuru a na aka na-echekwa ha even long years after me that they should continually bless this family. And then when another clause said na ọ bụrụ na enwe onye ọbụla bịara ka o mebie obi ha mebie onye ahụ. Are you following? So even if any of my descendants maybe when I will no longer be there because nobody will live for life forever. Now any descendants of me ga mmanya ga-egbugido oje na obi a mebie obi a mebie onye ahụ. It's as simple as ABC. Yes, ọ bụrụ na onye ahụ adịrị interested, the person should avoid the obi.
over there. You should avoid the obi. And in the chair, we always raise a child that will man that particular place. Yes. And in my rationing, whoever that will take after the temple will take particular that place. Because it's part of the temple. So every year they couple every any chair, and then I hand abaku. Yes, people deserted them. And also any about any at all, a meeting point. That's why I built this one. We call my own ancestors and all the ancestors, the ancestral powers of my clan. As we speak now, that is the only will be standing. So why can't they bless me? So now once you build blessings in the flow from any given altar, that Obi is a monument, is an altar. Yes. So whenever you approach the Obi with clear heart, with good intentions, your prayer request will be granted. Because some more there. So that is the thing. So what am I saying in essence? In essence, once you pay attention to your ancestors, yes, they will bless you abundantly. It may be quite a hobona ball, tobon de wubel, then none nag hawubel. Macane moral for Hagolo. A moral covenant they entered into, but he will where he bought for. That will be an afung or for the year, upon the chair. Yes, every 1st of December, they forgot to confine on the moon or the wounded chair, no can in temple. So, but so like 1st of December, I Bukari or I Bukarano and Yabubi. If one of our gays, you can own all on a temple, Potaqua, Japan will be able to find the watch your back. Are you following? So, it will accord any altar when they would have been naggy, or who been each year, or Baquari, or Bavadorana, or Webe Merum more Bona, Nabed Nagi, more for Sia. My name will came out because he paid attention to only the as we speak. Unless family Jizakaha book all the whole of as one. I can see when multiple of like now in all fun each and all for the each and all for this each. So what am I saying? Your ancestors is the key. All habo igwe koginazo. All haga kudorugi where they would andua. So Obruni so Nandi na they recognize your ancestors, Bidota, recognize them and they shall be well with you. All have only the rob one door, all have undo Kenya, Ndaka neged, Ndaka, Ndibo, men of timber and caliber of your lineage, or Haki Jigwim. You want to have with the connections. You want an idea? They man they joke with the powers of the ancestors. Let me tell you. Example, let me use my son as example now. If he decides to go to US on his own, without telling me, I will not talk to him. He will go there and be suffering. Yes. Because even if he succeed there, it will take him longer time to make his own contact. And my can paint a picture of Uru Banamadi and dancers or say who. But no them, my father, I want to travel to US. Now I'm checking Egypt USA with the best option for him. No one personally, I have contacts, I have some friends living there that I will say, please, my son is coming. Yeah, please help him to settle fast in US. Believe in me, he will suffer less. You know why? For the fact that he is going to that US with my contact. What will happen is that I will make sure that someone will come to the airport and pick him up straight to his house. Then the person might house him for a while helping him to secure a job. Are you following? But almost no she come any kakia olu banwa or hustle back and doors. When we on the street, when we before Okudocha, if you don't waste some years, always reach well on non position. Are you following? Yeah, we had a again weapon picture here or whatever nature. Yeah, he had a man not to me mono. Maka they carry your ancestors along. Look at nobody in a job doing what are your ancestors? You put all hand, what for all Hodge, men or Hodge, what had in America.
ka iweta ihe ọma dị na Amerịka weta n'ụlọ iru ebe ya na-akwụgharị onwe onye mere ibie maka na ịdị ignorant of how things work. Ịma ọ na ndị Igbo na-atụ ilu si na nwatakịrị nne na nna ndị okenye dị iri ozi dị iri ụgwọ eji ụkwụ agbawa ụzọ irubere n'ilu. Ihe ọ pụtara bụ na once they back you i nwere strap power. So I don't know moment ka isi kwụsị. Ajụjụ na-ajụ gị bụ Lagos ahụ ị nọ, Abuja ahụ ị nọ, obodo oyibo ahụ ị nọ, ma onye na-akwado ije. My question to you is this, I put it to you. Did you inform your ancestors niile eje America? Did you? Ị gwara ha niile eje America ka iweta ihe ọma dị na mba werata n'ụlọ? Ọ bụrụ na ị gwabara ha ma ọ na-epụgo apụ ka ba arụzie ozi ka a kpọọ ha chukwu aha mere ha ọchị gwa ha niile America ka ha connect ya gị na ndị ichie nọ n'obodo ahụ. Or you nwere idea? You nwere idea na every given society city nwere ndị ichie nwee ụmụ mmụọ na-agọva nda city. Ị nwere idea? Ọ dị ịmara idea na etu esi wee nwee ndị ichie n'obodo ọbụla nwee igwe nwee ụmụ mmụọ nọ n'obodo ọbụla na-etu a ka esi nwekwara n'ife ama n'obodo ọbụla nwere igwe nwee igwe cabinet ndị ichie ọkwa eziokwu nwekwa ụmụ mmụọ nọ n'obodo a ndị a na-afụ anya ọkwa eziokwu etu a ka esi nwe ha na mmụọ. So nọọ ndị ichie ebe nna gị anyị gbalụ ebe ị na-eje ọ ha ga-eri nke gị uti ndị ichie nọ n'obodo ahụ ị na-eje gwa ha na nwa m fụrụ n'anya onye ihe ya dị m ezi mma is coming. They should open the world of that community town so that ka o weta ihe ọma dị n'obodo wenata n'ụlọ. Ị nwere idea? Ọnya ka ndị Igbo na-agba ọjị ruo ụlọ maka na ịgwara okenye ebe ị na-eje ijekwa ndị ije kwuru ịgwa ha na nna anyị aka esokwa bịa mana na ọ sịrị anyị jeba ịfụ na aga ama ya ewere ofu ọjị nye gị sị gị nara ọjị ruo ụlọ elu enye ndị okenye ndị sitere gị. O nwere ihe ị na-aghọta ntị ọ dịkwa. So etu ahụ ị gwara ndị ichie ebe nna gị niile eje Amerịka ọ ha ga-eme ndị ichie nọ n'Amerịka a ga-ewere ihe nye gị dịka ọjị ruo ụlọ ihe wenata n'ụlọ ka ọ ya ahụ ịbịazi ịgwakwa ndị ichie be nna gị na-ekwara ihe ndị ichie ụnụ anyị jedwefa nyekwara anyị wenata n'ụlọ. Ntị ọ dị mana o nwere ike ịmarụ ihe ndị a and ọnya ka iji akọ ọta n'ebe akwa. Ị na-eje Abuja ị gwarụ ndị ichie be nna gị na ị na-ejekwa Abuja ka ije bute ike ị gwara ha ọ na ịmarọ na ihe na-esi na nke onye akarịa na ọ bụrụ na ị gwa ha niile eje Abuja ha kọ na-etie gị ụdị ndị ichie nọ na Abuja gwa ha na nwa ha fụrụ n'anya na-abịa ịbịa ndị ichie Abuja gọzie gị nye ha ọjị n'ụlọ. Ị nwere idea? Ha nye gị ihe ị ga-eji wee bata ya bụ signature project ya ịbata be nna gị lụọ ọ bụrụ ihe ijeta na ijere ọrụ oyibo Abuja. Ntị ọ dị ana m achọ ụnụ kwụrụ mmarụ normal process anyị kwesịrị ịma ya batara o ji agba nwa ebe ije ru jere njem enye ụlọ ọjị ruo ụlọ. Ọjị ya ruo ụlọ bụ maka na ama na enwere ndị okenye ụnụ kọsalụ duru ụlọ wee bịaba. Ịghọta ya? Enwere forces so ụnụ jemenụ mana ha esorozi bịa nwere ike ọ bụrụ ndị okenye. Are you following? Etu a ka ọ dị. So ihe na-achọ ịkọwa bụ mara ụnụ maka ndị ichie ebe nna gị na ndị ichie ebe nne gị. Recognize them, always consult them, always gwafa. Ha nwere ike ma ha etinye n'eji okwu mana ngozi ha ga-agọzi gị karịrị akarị. Etu ọgwụgwọ na ụmụnna m abụrụ ebe ọbụla na-ejere ịkpọta nwaanyị na Abakaliki ịmago na Eze-Ana ya eje na eji ịkpọta nwaanyị na Nsụka ụmụ ebe ndị atara aka count Eze-Ana off. I will not go. You know why? Because na adị m eji ije abalị. So ọ bụrụ na ebe dị nso I might decide to go mana ọ bụgo na onwe ndị jere ha jesi abịa kọọ m ka esi je. Ịghọtara ya? So etu a ka ọ dị ndị ichie nọ na ma mmụọ ndị ada afụzi anya you carry them along maka o nwere blessings ha ya enye gị. Ịghọtara ya? Etu a ka ọ dị. Ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri emi ma ọ bụ na ịchọ ka isonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla chat me on WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837-672 or 0813-8243-871. I repeat 0813-8243-871. See you tomorrow n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa ekwuru eji wee chụ aja emechaa na ọ ya ekwu ome. May the blessings of Chukwu oke pụrụ ime ihe niile be with you. May you be protected. May you be favored. May you be blessed.
n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Ka emesịa.